Ndewo ụmụntakịrị, ana m anabata unu na Igbokidstv. Daalụ nke ukwuu maka isonye taa. Taa ga-abụkwa ụbọchị ọṅụ na mmụta. Anyị ga-amụta asụsụ Igbo, anyị ga-ekwurịta okwu, anyị ga-amụkwa ihe ọhụrụ taa. Ka anyị bido. Igbo kids, come and learn with me. Igbo words and culture too, fun for you and me. Igbo kids, sing, dance and play. Igbo kids, learning Igbo every day. Taa, anyị ga-ekwu ihe anyị na-eme kwa ụbọchị. Anyị tee n'ụra, anyị ekpe ekpere, anyị ekele. Ụtụtụ ọma papa, ụtụtụ ọma mama. Anyị asacha eze, anyị asa arụ, anyị erie nri ụtụtụ, anyị aga ụlọ akwụkwọ. Unu emeela nke ọma nke ukwuu maka isonyere m taa. Ka anyị zukọkwa mgbe ọzọ.